nwaanyị dị ụlọ site n'ọjị Igbo na-enye ịmụ ọha na-arụ uwe anyị ome ihe a ga na-emefọ Your Royal Highness, ịma na ihe ọbụla emere nwaanyị ga-ama n'usu ha esu ahụna m ọdị wetara sọsọ ọra ndị niile bịara nga ihite owere dị ji Igbo na-enye ekele asụ anyị enweghị n'ọjị mmadụ okwu ya si echi n'obi maka ọ mụrụ omenala Your Royal Highness, ahụna m ọjị a amadụ m ọnụowu ọnọ nga ka ezighị ka ọ sọ ọra na ndị ihite owere iji ndị eze anyị na-ekele n'Ibrikenu ite owere si ụnụ nnọọ omume afọ otu afọ gara aga mgbe onye eze kpee ekpere onye eze gọzie ezi ọjị a ngọzi agadi dịtiri afọ ọzọ ọ bụ eziokwu ọ ga na-ejere ije ọ ga na-egbotiri next year Ọgọst a na-agakwa nga si ekpere na-aga onye eze ngwanụ ịmara otu ọ ga-esi gị ije Tata Igbo kwem mụọnụ zụọnụ anyị akwacha na ụmụ nwa anado na ntị ọkwa m nwa ọma ya anado ntị nke ọjọọ na dịka ntị echie oge ene ọkpaka anyị niile dị na ya onye eze ihe awa ọjị ihe anyị na-eme taa ihe anyị na-eme kemgbe Chineke kere ndị Igbo apụ ọrụ ruo anyị agba kịtịkịtị kata sụọ ọkọ ruo taa ka anyị na-ewe owuwe ihe ubi nke ji a na-eto oriwo ụmụ ụdị ji n'ihi anyị mere n'afọ gara aga anyị mere n'afọ nke ọzọ etu aka si eme ewe ruo taa na-emekwa taa kama nke taa pụrụ iche na ito were sị ha ya kpọpụta eze ha mba niile elele ngọcha ọzọ a ọ dịwa nke nwere nnukwu okwu na-ekwuta ọ ndị ito were nwe ha kpọpụtara isepụ aka n'ihe ọjọọ dị n'ọdị a omume ọma ka anyị na-arịọ Chineke ka anyị na-eme mgbe niile na-arịọkwa mgbaghara njọ ebe akọ kacha mkpa wee na-ekele n'ihe ọma niile nke ọ na-emere anyị n'afọ ọzọ ihe niile bịara nga ya abịakwa nweta iri ndị ọhụrụ ihe niile bịara nga n'afọ ya abịa tiri ndị ọhụrụ ya eso ha bịa ana m arịọ n'isi unu niile ihe niile unu hapụrụ ebe ebe a taa Chineke edoziri unu n'aha Jizọs ọwụ dọla ọwụ paụnd ọwụ naira ọwụ dọshmark ọwụ shilling unu tara ahụ kpata were mee ka mmemme taa nwee isi Chineke akwụ na amajikwu maji n'aha Jizọs mmiri ọjị mmanya ji ihe niile ya eri nga taa onye ọbụla nwe nrịarịa ọbụla ọ na-erie ọ na-asachapụ ya n'aha Jizọs onye ihe na-esiri ike ọ na-erie a na-achị okweru ala n'aha Jizọs nwaanyị ga-atụpụ ime ọ na-erie n'abalị atọ barel n'aha Jizọs ụmụ nwoke galube nwaanyị na-eyi sọ sagin ha ya ezigbo trauza lụta nwaanyị gị ma n'aha Jizọs ya dịrị anyị niile mma ụmụnne m ụmụnna m
ndị agha eturu ugo taa ọ ya dịrị unu mma okpu anyị kpọkwasara unu n'isi taa ya na-enye unu ahụ jụrụ oyi onye nyere unu ọkụ mgbe ọbụla unu tirie n'isi odo unu ahụ jụ unu ahụ oyi na-enweta ikuku ndụ ana m asị ihe niile bịara nga taa ngọzi dịrị unu okwu unu jiri bịa dị mma nke unu ya ejela ya aka mma ngọzi ya dịrị unu n'aha Kraịst onye nwe anyị. Ebenezer Ugochukwu, that is too much. Oh, it's a good son. Oh, it's a very short. I got it. Okay. Namochie. Gara ajụ kere ebe nsiri mụ lọlọ ekele gị nwaanyị dị mma agbara dị mma na-akụpụ n'iru ekele gị ụmụ ọwa nna m ugwu asọpụrụ ngụ eze nkume ana m ekeleta gị kere ebusa gị onye nke m onye eze ọ ga-adịrị gị mma abụ m onye ogologo anaghị m ezo ezo n'ahịa gekwe ntị amara m ekwuru okwu na-ahịa m ahụ ekwuru oke nkịta si ihe eji abụghị anya mma mere nye atụla okwu ukwu olu ọsịka ego nne ya gọ na ya ga-atụ mana ka ndị ụmụ ụlọ ndị ahụ a na-ekwu uwe eze oke jọrọ aka njọrọ ya kịta o nwere onye si ebe ọ dị mma ọ bụrụ anyị ka jọrọ njọ ọbasa nje kwụrụ taripo wesi akwụrụ dadishopi akwụrụ osowelo akwụrụ osibanja akwụrụ ibute obodo atọ akwụrụ uwe eze oke akwụrụ mmadụ isaa kedu onye ka mma iru kwuo na-eziokwu Dekante, ihe na-anụ n'ọnụ ndị gboo bụ afọ dị mkpa afọ ogbo ogbo ime ya just look at my face na ebe anya n'iru ka efe ogbo ogbo ime ya na-ekwu ekwu mmanya n'ipe ma ọ na-aga n'ihe ọgbọgọ na-anyụ ebe ị ga-aghọta ihe na-ekwu bụ mụ na gị gara n'ofuru m na n'ofu bedi ịnọkọta n'ime abalị gị kwụọ m aka na-arụ isi nwoke ọla ọ chọrọ iru na-arụ aja na pneumonia na-aga n'ụda ya arụ maka na ikuku na-esi n'imi m apụ ọ karịrị AC. I am proud of my nose. A very big problem because never you know what I got over in that about my size. When you go buy a barrel is
ojú ẹ̀ náà pàṣẹ mama ọ̀pọ̀ náà ọ̀pọ̀ private wọ́n yẹ bọ́ ọ̀kadà so tí yà so bẹ́ẹ̀ bá yẹ ha yà á lambẹ̀ amara mi òkú bíkó anamẹ tẹnẹ tàn tẹnẹ then ọ̀gẹ́dẹ̀ no wonder yẹ nà nínú ndí o tẹ̀yẹ bí ọ̀wọ́n náà yẹ wọ́n ha ìtìyà náà ẹ̀ mú jẹ. Thank you very much. Thank you so much. Thank you. Hello everybody. We know what we are doing. We are doing what we are but the gabra now, that is like I know you want because you didn't know my needs. I did cash. Oh, we got some now. Give it too much. You want to do this one. I know the person. I want to get you a table. I need a very woman on the water. Mommy. So can be about that one side. Ugeze sonu gawa. Ugeze sonu gawa on the front and the mother one when this is about this is Asura. How they be one on one. And I remember the best the women today Abraham. Anyanko Prince no Anaruko selu Anati kukuosa Ibo nyemmeri Anyanko Anyati ya kunasu Odihe mero Ibo nyemmeri Ibo nyemmeri Ibo nyemmeri Ibo nyemmeri and you know what the money is doing. I get blessed. I say where my Manchester no. Asumba, Chief Civil Metro.
Oh yeah, I say you need a corona. I had it just to celebrate your body here. I know the apple drop to him in the Dana farm, but I do wish here. Toya Kaira, Toya Jaquagra, you know, security again, your wound, you not anymore. You lose, you need a wish. I can't have no trouble. I'm going to take you. So I'm making anything that you want. I saw your face as a bossier. Okay, I got through. You need to get in the car. I got an idea. Calculation the car. I got snack rice. No, take a ride. Oh, no, for 1 night working. I will on cut. Oh, no, Piguaria. Oletanya. Okua. No, to alcohol. They are waiting for a mono. I could come call them. I will open the model. Oh, you can have Ochiaga Tim Peter Obija. Begin to put an okua. Allah dig at the with the same one for you to Ghana Gokua. Now, the model of the Donia, now the Germany here. Now, image Okua, Guinea Puru. How key, moto, Ochita, Segation years. Moto kaje kana bacha ketona no bamoto ihitaware DG abi kekele na mon ana ma de kana heme iya biruko am dirwa oni ihitaware oku una Motama Councilor of Fundes or Barata. Oh, let's say you want me to. Yapano so much you maybe you got it. Yajuras in the back there. Yeah, where me were. Yata not a mechanic. I'm not a man, he told. I'm a Panesa how in your Jahoha.
maka na agụghị ego n'ime ahịa enweghị mgbe a ga-eme aka ekwesị obodo ọbụla bupụta ego ka a gụọ ndị ka ha ka ọ ihe mere ka eji amụ asịsị m na ọchagha obi dị akụ onye ka m gbara okwu ahụ agwara m ya na obi nga gwa ya na ụmụaka enwere ihe anyị gara na ụmụaka ya na eze kwuru bịa m gwakwa ya so o mezuole ya taa ọdịdị izu ele ofu onye na-ere ọgwụ a na-etinye ego ndị chi ebe abụ ego oge a sị ndị chi ebe ya chiri ite ọrụ egburu ihe ite ọrụ egburu ike inwe ya ere ya were kpara ego mana ọ na-eme obiọma na-adị ya ihe ọ gara agwa ọrụ uwe onye ọzọ ga-ekwe anyị nye ha kwa nke n'ụdị ihe a ihe ndị a ka anyị chere kwee na ọ ga-emezuru anyị si na Kraịst onye nwe anyị ya gaziere Igbo niile Igbo niile Igbo niile Igbo niile onye ga-anwa onye Igbo niile wụ agbasa taa ọ na-abịa jụrụ tutu mbanye na ọkwa eze amam onye ọwụ o nwere onwe dị n'ọnọdụ dịka nna aka ụnụ mgbe mere elekshọn 2018 ewepụtara ndị ya achị ndị eze na lokal gọọmenti na steeti nyanwa zọrọ as a delegate ọrụ local gọọmenti agency steeti detu election ọkpọọ m si m onye eze azam ya na mụ ya tụrụ ya election na ya esendịrị m ego onye Igbo na-enye sị ya gịwa ọbụrụ na agụ ọdị mụ na ezinụlọ m gịwa ahụ the last person matara kọpọ wetụrụ election na matụrụ election lele n'otu o ruo n'ide ya atụ election otu ihe eburu ihe ọzọ atọrọ m ya election ọwụ maka na ego atọrọ m ya election ụtọ mechara pas ya as delegate jee Owerri tụọ leta emeghe chairman local gọọmenti and o mere mepụta ya asị nwanne nwoke ya jije ma maazị anọ na nke eze duru egbusu ziza aruo di a ụtọ nwa nga ahụ gbawa ya ike agwụ ya ọ ya wụ ihe nta maka ọrụ na duru Igbo etinye ihe n'ụdị mba na ihe ọ bụrụ ike ọpụtabeghị ka wee Igbo niile ekele ndu ị ga-achịka nwa obi iji zikọ Igbo ebu ibu ya obi ọbụla ọgbụ ka ya wụ Igbo niile dị pọl n'ụmụ ụwa ekele m ụlọ eyiye ya na Meduguri maka ọgwụ a na-agwaghị ha ọwụhụ help me push a na-akpọ ya tam ije Owerri Tony Edim ọchịagha Tony Edim ọchịagha ọkwụrụ eze dịrị anyanwụ ji abụ Igbo oke awụ m eze ndị ụmụ eze awụ m PRO ndị eze na steeti kwa onye eze ụna o nwekwara kapasiti onye eze ụna nwekwara weeti eziokwu ihe kpọpụtara mara Igbo na-enye o bukwuru ibu ọ sọ m kelee na ekelele m Chukwu gọzie unu n'aha Jizọs nwere ihe ọzọ m ga-ekwu mgbe m ga-ekwu nkwu na ekwuole m bifo sa ụmụeze ndị ụmụeze n'ọlụ awụ ụmụeze Dr. Ike Chris ihe ejiri ka obi of ụmụeze onye ochie m for some time onye enwe enyi m nwoke for a long time onye na ụzọ a na-eche aga na ihe gbasara eze origofe nọ na ya ekelele m it's a wonderful day, that is why we are here nwoke ruo enwegasịrị ihe m ga-agwa ndị Ihite Owerri onye eze ga-agwa anyị ugbu ka anyị nwee ike irikọrọ iji maka taa mgbe afọ anyị ribeghị ji ọhụrụ a na-eche ka onye eze wara anyị ji gaa rie ji ọhụrụ and ebe a ka a na-akọpụta
eze dịrị ekelele mgbe nọ na kansụl mụ na ọ nọ for a long time onye eze ogologo nke ọdịa n'ihe a ị ga-ewepụrụ ya aja n'ude ihe ndị ga-ewepụrụ ya aja n'ude onye eze dịka onye na-aja gị ụwa n'ara anyị jiri anwụ n'ike iri ji n'afọ bụko ndị eze nọ nga ọ mụrụ ụmụ ya awaji ya ndị eze nọ nga mụrụ ụmụ ya awaji ya biko unu laa n'azụ unu nọchi ndị nọ na kalopi biko unu laa n'azụ nọchi ndị nọ na kalopi biko ndị na-ese ihe osise buru ibu emeji ọhụrụ onye nwere ike ịgwa m gwa ya na mbụ eje n'ịgụ ji n'ubi ka na na-ahụ ji rie were kute ume buru ya na abụọ ya na ụbara n'ihi nke a ji nke afọ a anyị na-echie Chineke kere ụwa n'ihu ya ji mma ya ji ji onye ọ were rie ọnwa anaghị awa ozi ka anyị na-eje ọ gọzie nie ụmụ itowe